adịwole stingy with good news. Nwunye m mekere nwa kpọtụ nwaanyị mba nnọọ sum na ihe ka nwunye m mere taa na ọrụ nwa nwaanyị ibe m di m mekwanụ kere mma gị kpọtụ m ọwụ mgbe niile nwaanyị mba nnọọ nwunye m nsọ ma o mee kere mma ị ga-ekwe akụ gị na-eche mgbe o mere ka nọ n'eti mkpu gị weta tụwara na m akụkọ ka akụkọ na ugboene ọ na-arọ m mma n'obi. Adịsị stingy with good news. Nwunye m mekere mma kpọtọ m fon kpọm gị sị nwa mba nnọọ na mgbo tụwara m mba ụwa na ihe di m mere taa na ịdị proud of your husband na di m na o meṅara ṅụ ma ọ gị sị m ihe nwunye m mere na obi rọṅụ nwa na o toro m ụtọ n'obi ọwụ ya eme ka ọma gị bukpo ya na-atọ naanị ṅụ shia ọ na-adịwole stingy with good news. Ka mara m igbo oge ọ na ụmụnne m ụnụ hụ m ụnụ ga-ama na obi dị m sarịsarị. No, I'm serious. Adị m very very serious. Abịakwala nga na-ele m anya ka mgbe di m na-ele m anya ndị serious ya na-achị ọchị ama m ihe na-eme ya ọchị. I am serious. Adị m very very serious. On a serious note, adị m serious. Obi rụrụ m mma ụmụnne m, obi rụrụ m mma ịnụ ngalugbeene nwaanyị be m mana ezi enyi m dị arụ na mma tupu oge lụọ di ịkanya ya n'olu ka pendant ngwa bịakete ka m gaa straight to the point. Anụ m otu nwanne nwoke akpọ m na fon si nwa mba nnọọ m ụzọ na 4 years ago ya hụrụ nwata nwa agbọghọbịa masịrị ya nwa ọma chai na nwunye na ọ mara mma nwaanyị na nwunye na ọ weta eji arị ala ọnụ ọgụ pịnọpịnọ ọgwụ ọbara. Chineke mere ya ebere nwata nwaanyị ahụ ihe masịrị ya ya wa agwa naanị ya ma ihe ọhụrụ na ahụ ya kwere so nwa na kwere ochio ya ga-eji ihe na-aza ịhụnanya n'ihi na enweghị ego ya eji mana ọwụhụ na agụrụ ga-egbu ya na ya abụọ ma ha biri ha ebidoro banyere na mmara onwe ya mara mmara ṅụ ha abụọ n'ime relationship ọ ya ka n'ime relationship ahụ ya bịa notice ya na ex ya onye ọ hapụrụ before ya nwa ka na-akpọ ka na anọdụ efole arịọ ya akpọ ya okpukpo onye nye nsogbu disturb ya. This girl ekwechiri ihe ọ na-agwa ya mgbe niile wụ nakwa ya na-agwa ya ọ naghị anụ na ya dị serious na ya emuvuole on na o muvuo on otu na ọ na-ele igbo na ya enwe na enyi nwoke ọzọ na ya chọrọ onye ọzọ na ọ dịgo over. The young man ga-arịọwa mgbe ụfọdụ other people na-akpọ on his behalf ma ya na-anọkọ ọla ndị a niile na-ahịọ ya n'ihu ya sị mba tupu ihe mmadụ aghọ ihe onye ọzọ ka e were obere ego na ogbo ya n'aka gbajeme gakwa ụgwọ isi ya propose marriage nwata nwaanyị kwere ya ṅụọla ruo ogbe ikpere n'ala si Chineke ọwụtọọlụgide onye ya esorocha gbuole na ndị lụtara ezigbo nwaanyị not just ịma mma mana agwa mana ịdị ọcha mana ime ụka ikwu ma amamihe rọrọ arọ refined wisdom na nwata nwaanyị ihe niile zuru oke n'ime ya sị o Chineke kele ka o ji gosi ya ịnụkwa ya agbaje mega akwụ ụgwọ isi nwatakịrị nwaanyị kpụrụ ihe ha alakpuru. Enyi nwaanyị nwunye nakwa abịa mgbe ụfọdụ bịa visit ya ga-anọ ya ka aha gara bịa ya na ya bụ nọchọla ya na ya abụọ na-akparị o ruo ka ya lọtara otu ụbọchị nwunye ya gwawa ya sị na ọ dị ka enyi ya nwaanyị a na-ahụ ya ọnụ mana ọ gaghị aghọta ya na ya wụọ nọ na today na o repeatikwa ya again na ya na ya abụọ ga-eme ihe na-adị eme fati ya ga-agwa esi abịazikwala ebe a n'ime mkpụrụ obi ya sị Chineke ọrụkọgala emere ihe nọ Chineke na ọrụkọgala emere ihe nọ na enyi ya nwaanyị nọ na ya like nwata ahụ anọ ya like nwa agbọghọbịa ahụ a na tikwara ọlụbeghị di and ọwa ọhụụ maji and otu na ochiele nwunye anya ma nwụ na nwunye lega anya ebe ọzọ otu na ochiele nwunye anya ya like ya ọ sị na ọwụ nọ na ọrụkwa ka ego na ya sị Chineke na o mere ihe o sụka ego ọkụ n'etiti nwunye na enyi ya nwaanyị nọ na ọ ga-amasịkwa ya na o mere na ihe na-ene ka ọṅụ ya zuo oke. Ọ ya ka ya jụwara nwunye sọ sị gị na gịnị segekwere na ha nwunye ya sọ na ọ bịara nga dị other day na-agwa ya na babe na ex ya egbuole jaja na o jizi ego na ọ gara ga mara this current Mercedes Benz na the guy na ogbu ala na o jikwere nweta contract nwa na government house
na o jikwere supply ka eme ka ọzọ na-akọ nnọọ ya gwawe selepodebe ọ na-akụgere ihe ka ọ gbasị n'ụlọ ya na-ahụ dịga ọ na-agba nekwa akwa iri aha kwa ebe onye ọha na ya bi na ọ na-akakwa akwa ụdị ka ọ lụrụ hapụ ga dị nkọrọ na dịka na ọ ka nọ dị ya so that o muvolo to the next street ọmadata estate ahụ nọ obido emewa atọ na ọzọ ebe dịga ibi na ebe a ndị big boys bido ọzọ ebe dịga ibi na-akọwa m ebenzi ya na o jizi na ọnọzi na nyi na ọnọzi na enyi na o ji mbi na ya gwawa enyi ya nwaanyị so ihe ọ sịrị ya nọrọ n'enyi mgbe o ji ha ego nwa ya ọ naghị ihe ọwụwa laba agwa ọjọọ ezuo ya kele o ji ego ebere megborele ndị nwe na Chineke mekwere ya ebere ọgbanwe ya nọọ ihe nwunye ya si ya sara enyi ya nwaanyị enyere ọnya anya na ihe o kwuru dị ọda day ọ bịara ya anụghị ya that day kele ugbo na-eji zuburu ya anụghị ya enyi ya nwaanyị gara akwa bịa bido ekwa akụkọ ex nwunye ya na o jikwere eme ka ome ka ọzọ o jikwere eme nwunye ya jụwa enyi ya nwaanyị sele dị ihe na-eji ọbịa nke ọ na-akọ akụkọ ex ya na ex ya na ọ nọ na past ya na ha like discuss kwa that guy again ya chọzikwa discuss ya biko na ọ mara na ya na ya abụọ ga-eso okwu na ya menshọrizire na onye ahụ agawarala onwe ya ma gakwa n'onwe na ivu ndị ọ na-akpa enye nsogbu ya achọzi na ya alụọla di na ode na ya mụọ na nwa na ọ gịnị nwe ihe wụ the problem every time ọbịa nke ọ na-akọ akụkọ ex ya na oke o ji mee gị na fil ya di ya elejighị anya ka ọ lee aghọta ihe ọ na-ahụ mgbe niile o were ex ya mere center of their discussion ya like kwa ihe ya jụọ nwunye sị ihe kwere gbuo ya sị onye ọkwọna onye na-agagbo ya gwachara ya chọghị ime otu o mega ihu ọnụ jụrụ lawa mana Chukwu mekwere ya ebere ya next time ya bịakwa nga ya akọkwala akụkọ ya n'ihi na mgbe ka ha ga-ese bekee ewu okwu ya sị Chineke nna mma ya bịa notice na enyi nwaanyị nwunye ha na-akpọ ha ya na fon ọ na-akpọ ha ọ na ya na ya na-akpọ họta na-eshi ikwu ọ bịa ha bekwana for some time ọ bịa ha ya jụọ nwunye sị ke ya na-anọ ha kwanụ from enyi ya nwaanyị omene travel ya so ma ihe ọkọga ọsọ chọrọ ịkwapụ ka ọsọ relocate gịrị ya last time ya kpere ya sị ya na ya chọga ụlọ ya ma ebe ọnwa okporo ahụ ọsọ ya chọrọ ịkwaga na ya nọ n'ụlọ ozi onye ọtọ sọrọ onye ahụ ya eme ya sị Jehova ọ naghị emekwarele na nọ ya ka ya nọ ya na nwunye nọ ha eriwekwele nri richa nwunye na-akụrụ ihe mere na shop ọ gara nya like that day ha kụga akụkọ ihe emega ka nwunye kụga ihe mere na shop yesterday mana okoro ya nọ n'abalị because gịnị ya lọtara late onye ọbụla ehiwele nwunye ya ọ n'ozi ọkpọtinyazi ka ha richara ya ozi Sunday ka nwunye kụgara ya na si ya na ikure na yesterday but ọ batara late na ọmakwado ihe ya akụkọ na-eto ya uto mgbe ọbụla nwunye chọrọ ikure ihe mere na ya na like ịdị attentive na-eke ihe ọ na-akọrọ n'akụkọ ka a nọ n'elu ya mmadụ akwụ aka na protector ha gbagbagbagbagba as na ya nwunye ya jụọ ese nwunye mega expect ya sị no ya jụọ nwunye so dị sure na mgbe onye ya nwaanyị ọwụghị ya ọkpọghị ya na fon o lekwere ma fon okikwe okporo onwe na miss call legodo fon ya first ma ọ na-akpọ ya ụnọ naghị pik nwunye ya nọrọ nga na check fon ya no miss call nwunye asị ya na enweghị miss call nwunye agwa dat na ya amaghị onye akọga aka mana ihe yi no singlet eyighị bra n'ihi na nwunye dị busty very pretty woman ka ya ga-eyiri polo ya sị nwunye ihe ọ ga-ehicha before na-aga agbada ala mara onye akọga aka na protector ya nọrọ nga na gbatuo shi na ihe hole lee na passage n'ihi na rooms ụlọ everything nọ n'elu then ịgbadagazi ala ga-ehụzi balcony big balcony na protect ebe shi abata ya gbatuze shize na adọ ahụ na-elezi the visitors lounge no outside nyuo ya hụ na onye akọga aka ha nwoke and ya amaghị onye ọwụ ya just who is that ọsịa na ọya nwasa ya jụọ ese onye ka ọ na-achọ ọsịa na nwunye kpọ nwunye ya dị surprised sa na the guy dị nnọọ topo mma nwoke robia nwoke the guy dị mma mara mma nwoke na anụ ya eshirishilere ya sọ nọkwa na sọsọ ọ na-achọ nwunye ọrụ ya ka ya gbago ha ga-akpụwa nwunye ka ọ ya menwe ya ala ọ gbagotewe ya enwee mixed feelings mgbe ya nọ na-ebe ya nwunye lekwezi nwunye ka ọ nọzi n'elu o meghele dọka elidiri to staircase late na-elezi ya nga ya nọ ọ jụọ ese onye onye ọsọ nwoke na ọsọ ọ chọghị nwunye ya gbatuwezi by then o yirila ihe dị mma
nwunye egughe ụzọ jụọ ese ma gịnị ka o mege ebe a ọ chịwa ya ele hụ na ha ma onwe ha ọ jụwa nwunye si ihe ugbo ọkwa ihe o kwesịrị ịjụ ya nọ nabata na ya nọ nwunye elewe si ya you're welcome come inside si die na honey ka ha gbagonwe this guy esoro ha gbagonwe nọrọ ha na na nwunye na-agbago ha gbago ya nọ na ekiti nwunye nọ ya n'ihu because nwunye ebu ukwu ya nọrọ n'ihu ihe ọ pụtazi dị ka nwoke ga-anọ ụwa n'azụ nwunye na-eleji ihe na-eme ya obiọma ka ọ na-ehugharị ya chọọ nọnsens a na nwunye ebute buru ụzọ gbagoje n'elu ya esochie nwunye ike visitọ bịa n'azụ ha abịaja ha gbago elu mgbago elu ha gbagoro enye ya oche ya were ọdụ oche nọrọ ọdụ si nwunye na ya na ọgwụwa nwunye na longest time na o tekwala nwunye selekwa n'otu oshi mata ebe a ọgwụwa nwunye sa na ọ na-ekwucha n'okwu ka the world is a small place na ọ na-ekwu okwu ka ọgbago ọsọ na haidiga bụ haidiga na pefim o kuru na-eshi ebe niile nwunye asị ya na ihe mere nọ na ya chere na ya na-abịa nwunye abaghị inside ga-ejikere yiri jin yiri nnọọ wee dị mma si ya na ya nọrọ ọdụ ka ya gastara ya mmanya were mere ya ọjị the guy sị no don't stress yourself ya asa afụkwana ihe I know you ọchị sịrị this guy eme the guy achị ya smile ya back ya sị nọkwala ihe ya banyere n'ime Igbo by then ya mahụ onye batara ebe ya ma nwunye ya gwakwana ihe ya mgbe ya sonwere gawa na bedroom so onye ka akwana onye nwunye ya tụpụrụ ihe ọnụ ya bịa ha na palọ bịa na ịganụ dị a na-ele telivishọn onye ahụ nọrọ na-ele ya mekwa na-emecha jụwazie dị gasị na ịwụkwanụ onye ọwụ kọsmet nwunye ka ọwụ ebe nwunye na-achọ na-agwabeghị ya ọgụ na-agwa ọchịwa gwawa sị na don't worry na ka nwunye ya bata na ọ ga-emere ya explain na ya wụghị onye ọjọọ na ya jọsọsị ka evisit na ya bịara ihe jọsị bịa leta ha na enweghị much ya so oke gbazie nkịtị sị ka eke megecha n'ụlọ ya nọrọ ga-apa ka parafon ya bido test wara nwanne ya nwaanyị Sadi ama lekwe ihe gaga on galugbo ine na nwere nwata nwokorobịa visitiri ha na ọ mara mma nwoke ya na nwunye na-ekelere nọ na nwunye dị bright dị happy receive the guy na nwunye ekweba agwa ya onye ke nwoke kwe na agwabe na agwa ya na ya ghọtaga ihe mege m nga ọ dị ama wụ na ha tụkọ aka n'nsogbu engalana ya ghọtaga ote ha nwunye echi dị happy receive ya si agbagote elu na gbu ọ pụọla gị zụtara mmanya na ya sị ka ya gwa ya gwa adị ama ebe ha na-achọghị ịgwa ya onye batara n'ụlọ ya chọkwara ime n'ike onye ka nwunye pụkwara ihe taa ihe echi nọga nọ more than 30 minutes ya mmiri fonu kpọọ nwunye ọ naghị epik ya mmiri fonu kpọọ nwunye ọ naghị epik ya sị mba ya gaghị ahapụga visitọ bịara n'ụlọ ya pụwa gbadawala ka elewe ya anya n'aka mara ka o jiri bịa n'ihi na ya ghọtaga ihe mmeghe ya the only thing eji aka na nwunye dị very happy I receive the guy si ya batawa nwunye dị ọsịa longest time ọsịa na wow it's been long nwunye na ya ghọtabaghị ya ghọta in fact ka ya ghọta ebe ya na-aga ya na ịga dị ya nso ka ya maranụ na ọ pụọla ka ya maranụ mgbe ọ nọtiri ya elu nwunye anọga nọ more than 30 minutes ya kpe ọ naghị epik ọ bịa send zere a message si ya that na ya keep that idiot company na ya na-abịa ya gụgharịa ha the message sọsọ onye ahụ idiot gụọ ha the message sọsọ idiot gụọ ha the message again na-agụ the message aka ya nye ya to na phone ọ ya ka nwunye lụwara kpọrọ ndị police officers abụọ gbagha ụzọ ya ma na ụzọ sef ọ gbashikwuru ha ụzọ ọ ka ọ gbaga na protect gbaga na ụzọ kparakparakparakpara gbaghe ya kpọrọ ndị police gbagotewa elu jụọ ndị police na ha lekwe na onye anọ ex ya na ya na ya bụ party ways years ago na ọ wụghị ihe last year ọ wụghị ihe 2 years ago ka o ji awụ ihe 3 years ago na ya na ya bụ nọ n'ime relationship ọwọkụ agwa ya adabara ya ọ dabara ha ọwụghị onye a ga-akụ aka n'obi say yes na ọ bịa ịlụ ya na ya ga-enwe joy dị ụtọ ndụ ọjọọ ya ọ na-ebi ya walk out n'obi ọma ya ejighị ụgwọ enweghị ọ ga-so mere o lekwekwe nga onweghị ọ ga-so mere ya and ya lụọla di na ihe ngalugbo ha nọ na ọwụlọ di ya na di ebi na lekwekwe na nwa ha na ya chọrọ ịma onye jiri ya ebe n'ihi na ihe ọwụ ex o kwesịrị nọ in her past na onwe ha right ịbịa n'ụlọ ewetata akpọ ya na phone ọ bịa kụọ aka na door ya na biko na ya na-ajụ onye jiri ya ebe ọ chọghị ikwu na ya chọrọ ịma otu o si mata
ebe ya na di ebi n'ihi na ụtọ ọ batara ebe a na anaghị na ọwụ ụlọ di na ọwụ mkparị in the first place ivisit ya n'ụlọ di because ọ nwoke ibie ya achọghị ịma ihe wu ihe o chega na otu o si echegị na ihe ama na ọ nọ in her past ọjọọ sọkọrọ kpamkpamkpamkpam o ji fon nọmba ya ọ gwaghị ya dasị ya ga-abịa ọ na ya makwala ebe obi ọjọọ so bịa showed kọl n'aka bakọrọ ya aka na dọ n'ụlọ di ya na-abịa di ya na akwụkwọ ọ bịa bata ebe a na ihe eji chọ ka ịmara onye jiri ihe ba ka ya mara ya adịghị safe na ije anọ ọ bịara na ọ bịacha ya la ọzọ nwere ike ịbịa nwere ike wụrụ n'abalị ọbịa sogbuoro die na kemgbe ya ejiri hapịa ụta ka ọ na-arịọ ya ụta ka ọ na ya n'olu na-arịọ ya onye ọhụrụ ya ezige onye ọhụrụ ya ezige ya gwa ya sị ya alụọla di ọ chọghị ịnụ that part na ya alụọla di ọ chọghị ịnụ ọ na-edistọb ya until ọ wụchacha dị comfortable bịa n'ụlọ elekwe ngọnugba na ngọnugba na ọ n'ụlọ di ya na anya onye onwe nọ ex ya na ya chọrọ ịma biko onye jiri ya ebe a marakwanụ ya etiri ya aka n'akwụkwọ na enweghị mere di ọ ya nwa na ọ ya n'aka nwaanyị mba nọ mza na ihe nwunye kwughere ewe ọnụ ya ele nwunye ya ele the young man the guy ability say you called police on me I'm even trying to help your life you called police on me yes he help life ọkwa onye chọrọ ka help life ya ebe ị batara dị nke ebe ndị na-erizughị hụrụ ya afọ help onye ka ọ na-ehep onye ka ọ gwara na ọ na-ehep ya nwere mgbe ego ji wụrụ problem ya na ya abụ na ọ ga-ehep ndị village ha ka ihe o ji na-enye nsogbu help your life help who onye kpọrọ ya help ya na ya mere invite na ọ ga-ekwu otu o siri mata ebe a onye polisi akpọrọ mgbe ekwensu mgbe kama chọrọ ịrụ ọrụ ọ na-arụ overload otu one of the police officers asị kai na the same ex mere ya nọ na marriage taa na the same ex mere ya marriage nwunye ya jiri ya na ya bụ jise gbasa ya gawa ọrụ as a police officer ya gawa ọrụ duty ex nwunye ya rukute n'ime ụlọ ya the same ex na this group of people a na-akpọ ex na ya ga-emecha ihe na kesi ke na tango nọ ya n'aka na ya mecha ihe next time ya hụ nwunye mmadụ ya ezere onwe nwanne m ya ka emere ya arrest according to nwanne nwoke police eme ya arrest wụọ ya yaba were gawa na station rutezie jụwazie ya so ọwụ onye gwara ya ebe nwaanyị a bi ya sị enwe ihe nọ dị na ọnwụ is not like ya nwere ihe ọjọọ or something na ọ wee enyi ya nwaanyị gwara ya just ya na ya kpere enyi ya nwaanyị na-discuss ka enyi ya nwaanyị wee sị na obikwe nso na ọ wee enyi ya nwaanyị enyi the lady ya wụ nwunye gwara ex nwunye jiri ebe ha bi na in fact na ọ ya nwa ọ batara na moto tọọrọ ya aka si na ya nwere bịa na agagawazie so ya sị oke ka ya sị hello na ọnwụ na ya bịaga ije ọjọọ ya ga-abịa n'abalị ọ ya chee mgbe the man na-anọ ya bịa na enweghị ije ọjọọ ya gaga the police officer zụrụ ọ gara na iji ha oke moto na o kuru perfume ọ gara zụrụ designers perfume zụọ akwa arụ na yiri buru oke ụgbọ gazie so hello tụ onye lụga enyi ya nwanyị ex ya na kedu dịka hello ihe ahụ na hello ya ọ ga-enye ha nri ọ ga-akwụrụ ha ụgwọ ụlọ enwere need ọ gịnị ka uru hello ga-abara hello ya ga-abara na ọ gara gị iji the man na ya emena arrive jikwana ex ya na ya adịgo n'ọhịa ọ gara mana ụta ahụ ochichie ya na ọhụụ ụta ka ọ ga-adị the police officer kpọọ nwunye na phone si your ex ekwuole onye ji na ebe n'obi ọsọ enyi nwaanyị ma enyi nwaanyị ka ọ wụ ya etie si yes na ekwukwuru ekwu na ya notisiri na ọ nara nwanne ya ego since every time ọ bịa n'ụlọ na-akụrụ ya kwuru ya shon nọ ya ọ gatụziere edu ụlọ ya ka kpụzie bịa kwuezie nga ka nye police information ga-emekwa onye ka ịhụ nọ arrest na kedu right o nwere iji total stranger ebe nwoke mmadụ na nwunye ebi na because o nwere opportunity ịmata ụlọ ha ka o jisiri ya ga-ejizi ex this woman ebe ya na di ebi na-ede ụdịka enyi o nwere ha ebido nyewe allegation that's not like ga di enyi nwaanyị ya wụ ya nwa enyi nwaanyị nwunye tie sị no na enwekwa ihe dị otu nwekwe the man ajụ ese like ga ya gị iche maybe the marriage like hụ the man gị na-achọ ka marriage ya gbasa ka o nwee ike tụpụta nwunye ka ịlakpuo onunu ọwụ ọrụ ụlọ ịlụọla di ya si alụbeghị di ugbu a ka ha ma police officers ugbu a ka ha ma ihe mere ojichi destroy the marriage na kedu right o nwere ị ga-atọọrọ mmadụ aka a stranger total stranger ebe ụlọ mmadụ ebe onye abi kedu right o nwere beside the person's consent
even phone number before gị nye mmadụ phone number ị ga-ajụ onye asị onye dị ụta na ga m nọmba gị onye ma o fosikwa ịkpọrọ mmadụ ga-eji onye asịlekwa ebe onye abi na kedụ right o nwere no violation of privacy. Ugwu a na-agba ya okwu ebe a na nwa mba nọta ya na akụrụ m ihe ugbu na ha abụọ nọ na police station a na-asụ ya ebe ahụ ọsọchara na ya bịa belụ onwe ya nọ ya nwoke decide ma okwu ọ ga-aga court ma ọ ga-aga court ma ọ ma fine ọ ga-akwụ fine na ihe ka nwunye mere ya na-ele nwunye kpọrọ nwunye na vibrate ya sị ịnụkwa ya na ya jụọ nwunye sị lekwenye o ji agwata hụ ya na onye es ya gwa ya sị ya chọghị ịbịa bịa kpawa isiokwu mgbe ahụ ọ jụga datin na ọ gbarutere na mkpụrụ obi na ya gịda ekwuru okwu n'ihi na ọfụfụ ejule mkpụrụ obi ya niile na ihe na-agụ ya agụrụ ịtụpụta agaghị na iji polisi bịa were na ya emekwele n'ihe ahụ gụrụ ya na mgbe ahụ ọ jụga ya sị onye ka akwa na onye na ya nwedịghị ihe ga nweta strength ikwudo okwu that time na iwe ji ụdịka iwe ji ya na-ele nwunye ele sọwo gịnị na gịnị ọzọ ka this lady ga-emenwu ya na ama n'ihi na agwagodi ya na nro ọ mmadụ kpọketegodi ya gwe na ihe na ugbo na nwunye mere na ọ ga-eme na ya agaghị believe na ya mahụ na ọwa ịhụnanya nwunye hụrụ ya n'anya na ya ahụbeghị this part of this woman before na agwa ya n'elu ụwa na this woman ga-emehie na ya egbeghị ike believe na ya ga-efili na ọ ga-abara ya mba kposo ya ya jụọ nwunye sị na ọ kọwara ihe ha na police station ga-eme ke ntịrị were police bịa mee mmadụ arrest n'ụlọ ọ gwaghị ya nwunye sele ihe ya na-eje agụ ike ya jos gwa ihe ya ga-eji agwa na ya gwa ya datin ya onwe nwere ike iri ya tị achọ ka ọ zụrụ kesi na ya chọrọ ịgwa ya na ọ ya maka ọ chọtara na ya chọrọ imere ihe ka ọ dịrị difficult so that ka o nwee ike kweta na ya emove ule on ihe ya mere we ihe ego gị agụrụ ime n'ihi na ya blọkụ ya ọzọ anọda nọmba ya blọkụ ọzọ anọda nọmba butere ọ bịarutezie n'ụlọ ya bịarute na ọ ga-echi na steshọn ala ma ihe na onye oshi na steshọn la ya bachagodo mba next time ọ ga-abịakwa and ihe o jiri bịa ụka o nwee ike tiri aka n'akwụkwọ na ọ ga-anọ miles away from her na ya kpoghakwala phone nọmba ya and na-enwe ihe ọbụla mere omedi na ya nwa the first suspect ọkwa na ihe oti according to police ọhịa ga-eti aka n'akwụkwọ o kpọwala ndị na-aga ibele na gịnị ya na-ele nwunye ya dị surprised na obi dị ụtọ ebe ọ dị ukwuu na ya dị very very happy n'ihi na that young man riri ya arịrị n'ihi gịnị ofe na ya akpatala ego na ya ebu oke ụgbọ na ya mara mma nwoke na ya emetụla ego aka ọ bịazibe ịrụ ọbịa n'ihu ya ịkọrọ kpamkpam bịawa n'ụlọ ya tụrụ ex ya bịawa n'ụlọ ya na ọ wee very big insult na ya amaghị ihe ya ga-emere nwunye ya na eche sele ihe ya ga-emere this lady na ụdịka nsọpụrụ ka ọ sọpụrụ ya ụdịka ihụrụ eke nwaanyị ka bụpụrụ ya ma ya na-abịaghị ya na nwoke bịa mewa bama mba what are you doing in my house ndị neba agbapụtacha na-akọ akụkọ es asụkwa es nwunye ya asụkwa na the insult na ọ gara dịrị ya too much na the guy bịara disgrace ya ebe ya bi n'ụlọ ebe ya na-akwụ ụgwọ mana Chineke nna onye nyere ya ihe ya rịọrọ na nwaanyị enye ya agụ nwaanyị mere ihe ha jie ya otu ọ kwesịrị n'ihi na ị gaghị gị na mmadụ aga na-eme ihe onye ahapụga n'ụlọ di ọlọ nwaanyị gị ka ọ na-achụ ị na-achụ ya site na di pụta ka ọ wụ ya nọrọ na di gị na egirime ya ghọta na ihe ka nwunye mere na ya ifat ya na okweghị ihe idi ya nọrọ nga gụrụ ya so ọ dị while ọ nọ na-akụsi this guy na phone mgbe ụfọdụ ga-ahụ ụmụ nwaanyị na-aba mba gị chere ruru ha n'obi ya fili na ya nọrọ nga ka ọ na-eme ka onye nwoke akpọghalị ọbịda bama mba na otu ka na oshi abara ya ma ya ga-anọ ya na ọ nọ na-eshi otu na ọ na-eshi abara ya n'ihu ya na-abara ya ivunu mgbe ya na-anọ ya na onye aga na-akpọ ka ọla na mba nọrọ ka mgbe ọbụla o reziri voice onye akpọ ga-amara na ya na ya ọ na-abazi ka ahụ na iwe na-ewe mana oshi ote ọ na-eshi abara ya ex ya nọ bara ya mgbe ivunu mgbe ya na-anọ ya na that guy agaghị na-akpọ fon na ọ kpọgidere ya hụtazie na akụkọ na ọ bikọsi ya nọ nga mgbe ụfọdụ ọkpọ ya na-eche n'obi na ọ bikọsi ya nọ nga na ihe kele o mere ugbu emene ya ghọta dat na ọ dị real na ihe niile ọ na-ekwu ebido kelewe nwunye na ya sị ka ya gbotowara m ya na m were tụsakwara ụmụnne anyị na m hụna n'ihe enyi nwaanyị nwunye mere gwakwa na ụfọdụ ndị mmadụ onye gị na ya na-eme ihe move on jishi ike nyere onwe aka move kwe on na ọwụ ihe niile ka ọwụ ihe niile mebiri emebi ka a na-emekwata ji gbajie anaghị akwa ya akwa wite ala nga ọ gbajiele wa ọ gbajiele na m were egbotowara ụmụnne m asịkwa na ụnụ kelere Chineke na ụdịka nwaanyị o nyere ya ka ịhụnanya nọ n'etiti ha abụọ bawanye ụba ka ọ dịra ha otu a ụmụnne m ọhịa m bịa si ma bịa gbotowara nọ ngalugbo ene now o nwere ihe m chọrọ ịrụtụ aka
because kele ugbo na-eme na ụdị o jiri mee ewepụta ya. Medele imagine how many marriages ụdịrị ihe a tisara. Ọ bụrụ na this woman na-eme ihe a na were police mee this guy arrest. Onwe ụdịka ọ ga-eshi dewe ọnụ bana ex ya mba osuo ya bana even no go the one ajugo dey say who showed you here, how did you find this place, how did you know who di ya ga ahụta ya not the serious na ajụjụ a nwunye juga not the real ihe ga na ahụta ya not because ya no eba na enyi ya nwoke dị mba abirawa na ex ya dị mba abirawa ajụjụ ni na ojuga because gịnị ya no there ke nwoke bịa kwanụ no ama na ya no ya by that time ya ga anọ ya na ọ bịa ga thinking that ya na anọ ya anọghị ya ọhịa o ji abịa na ọ dị mba abirawa ọhịa this man ga na-eche ihe ọsọkwara nwunye ba na mba ihe ọsọkwara nwunye walk ya out di ga atọ shari jụọ nwunye si kedu kwa onye gosiri ya ebe ibi. That will be the next question agara jụ ya kedu kwa onye gosiri ya ebe ibi. Nwaanyị a si di na ya ma the man aga ahụta ya na ọ dị serious mmụọ ya ga-ezu ike. This man gakwa business ọ nọrọ ebe ahụ ọ ga na-echesi ọ wụ ya na KS akpọkọrọ ya no ke ya na anọ ya nyoma ma ọbịa lọta n'oshi abịa before mara peace a shift we trust anwụọ mmadụ na-elezi nwaanyị na-elezi di anya n'ụdị nwoke na-elezi nwunye anya n'ụdị dị ọzọ before ya mara ịhụnanya replace ya with mkpọmasị with iwe ọnụma before ya mara ya na-eme akụjala marriage. Ka 1 2 ịwụrụ nwa agbọbịa nọ ngalugbo ene ị nwere enyi ụnụ na-emere nwa enyi ọnụ enyi nwaanyị na enyi nwaanyị ọnụ bụ mana ngwa lụrụ di hello ụlọ dị nwụra gị shelter ụlọ dị nwụra ebe mgbaba siri ike. Enyi nwaanyị should not pay you visit n'ụlọ dị ya bịala ebe ahụ as long as ọlụbeghị di. Ihe ọzọ unu na-ekwu wụrụ okwu phone n'ihi na ọ gị na-ewe enyi ọwụ ya na di nwe enyi and ọlụbeghị di. You can imagine a lot of ndị enyi emene enyi ha nwaanyị ihe dị ụta aga agwa s bịa tọọrọ aka the guy agarazi kpasha mpata with full chest knowing fully well that ọbịbịa ebe a ọ ga spark disputes disagreement quarrel ihe dezi ọ ga ọmụ eme ebe ahụ ọkụ ajụjụ dị mmanụ ga na-ajụ who showed your ex where we live before nwa ya ga-azụrala ọ ga-erute ya ịbịa si ya ga-aṅụ iyi na ya mahụ onye jiri ya ebe a the man ga na-ahụta ya na ije ha that man bịara na the ex nwunye dị mba abịarawa unfortunately ọ ma na ya na ya ọ gbapụ ya n'ụkwụ ihe a gara wee ebe problem ga-ebido kedu ihe kọsịrị igbe na ọ wee enyi nwaanyị nwunye ya na nwunye ya esegekweghị ụjọ sọrọ gwa ya si ihe discuss na ex ya na ihe nwee muvule ọnọgwụla ọ ga toziere ya kprozie the guy banyere na moto toziere ya ka rito ripụ ga nọrọzie na street and ọ ma na the man na the guy abịaghị ije ka ọ tọga the man ụjọ ya ga kụọrọ nwoke ibe ya aka n'ụzọ ya kpamkpamkpa na ọ bịara evele nwunye na ọ wee ex ya na ya bịara mee hello. Ọ bụrụ na ọ ihe this woman mere this lady gara megide explain di ya ga na-ahụta because ex na-enwe n'ego ịnụ na ọ baala so gị jizie ya bịazi bịa rọpụzie the money on me. Explanation ga dị too much a ga-agba okwu a ga-agbagide olu. Ọ bụrụ na ọ ihe nwaanyị mere this woman gara megide explain ọ na-eto ya ogologo and di ya ga-ahụta because ex ya enwetala ego na ihe niile ọ na-emekwa ebe a na oru ya n'obi na ọba bash na ọ bụrụ na ọ chọrọ ịgachi back a ga na-akpa isi okwu this man ọ ga-enwezi joy ke nwaanyị agakwana ha enwe because gịnị ọ dị innocent even di ya atrọstkwa ya na ihe a niile mekana gịnị nwoke nwoke ga-eshi atrọst ya ajụjụ nwoke ga na-ajụ nwunye ewo kedu onye gwara ex na ebe aka mana na hụta ụwa na-adị enwere onye nsomije makoria na mmakọ biko ọ bụrụ na ịlụọla nwaanyị ọ ịlụọla di respect your home. Ụfọdụ ndị enyi nwoke ndị ke nwoke kwa ya ka a na-arịa onye anọ na nwoke ọ nọkwa na nwaanyị mara ihe ọbụla ị na-eme enyi ihe ọbụla ị na-eme asịkwa m ga-eme na enyi mana marakwa mgbe ihe ị metere n'enyi ụzụ ya tụwa ị ga-ebulikwe ya ị ga-standkwa strong ị ga-ebulikwe n'ihi na obi wa akpa onye ọbụla nyaka ya gị lụọ di mgbe ahụ a na-agbakọ egodo na enyi nwaanyị nọ present mgbe unu meka ihe ya na-eme ihe a na-egiri ya na-eme wedding once gị na di lawara ebe ahụ that man bi ebe ọ kpọrọ ụlọ ya lụrụ m na-akpọpụta ya ebe ahụ biko nwee boundary with ndị enyi nọ o kwesịghị ka ha mara tonushi gị na di nshi biri n'otonushi eri gị unu kpọọ fonu na-ekele di nkwa na ọ dị mma
alọtacha Christmas maybe enwere ọgbakọ wabido ahụrịta mana enyi nwa nwaanyị na-alụbeghị di ịgara kpakpakpa jire jikere bịa n'ụlọ m ya na-ele di nwa ọ bụrụ ndị ka oke egwuregwu nọ nke dịka mmadụ dịka m di m ego obi mgbere na ọ dị hapi oke egwuregwu ya na-atụbiri chen ya ṅụrụ nga na-ele ṅụ ụfọdụ n'ime ha obi a na-arụchakwa ha mma ha na-efili na egwuregwu ahụ gị na di m gwugere na unu gwugere ha nakwa obi gbawa ha obi wakpa onye ọbụla nyake ya phone call no there gị na enyi nwaanyị nwere ike ịnọ na phone 1 hour ụlọ kparacha mana ịhụ na-ejikere bịa mara ebe gị na di nhụ bi ama m ihe m na handle na background ọwụhụ kesi niile na-apụta ebe a ndị enyi eme na-arụ ndị enyi eme na enyi ha nwaanyị ihe enweghị ya wuburu n'obi sọma amadụ ha sị before gị mata na owe enyi nwaanyị megana ihe mebicha na kpamkpamkpamkpam ọwụ ka ịbịarute ụlọ na-eme mgbe ụfọdụ achọwa ihe ya na enyi ya nwaanyị mere a ga-achọ wee kọrọ ya demand awụ ihe mere in the past ya niile ọwụ gịnị ka ịsụka ịga ọkụ wegacha na garị ahụ data ịhụnanya joy ahụ obiọma anọ na that home mgbe niile ya gara bịa mara otu unu si eri gị mara otu unu si biri ya elote dị si le anya lee hụ dị na obi arọ ya mgbe ọrụka ọ nọsere okwu ya lụrụzi ya kọrọ the next friend na agara m n'ụlọ ha obere ihe ha megachi ihu pankenya nke onye mama mara ejikwa last kwa because gịnị ikpepụtere onwe ya ihe a na-akpọ onye komika mgbe niile ya enyi onwe ya egburu pọ be very very careful gị laa di were ụlọ dị ṅụ mere ebe mgbaba ṅụ siri ike mere ya shelter mere ebe mgbakpụ ebe ahụ ịlala di a na-akọzasị ịlala di gwa onye nwa nwaanyị korokotom na ebiko na mma eme na invite ya gị bịa n'ụlọ ya mana di nwe very private person na-eme understand na ọ dịghị ọwụchahụta even di nwekwe na ọnwụkweghị friends na-ebi visit ya na ịchọ ihe ga-abịa echi ya na di na were ya nọrọ aka onwe ihe di lụzuru gwa na di na ọwe private person nọ naghị entertain cha ụmụ ihe friends a na di anụghị into friends and ihe friendship ya onwe sef di enweghị ndị enyi na ote na-enwebeghị enyi ya nwoke visitiri na ịchọghị ka ọ bụrụ your own side mgbe niile ndị enyi nwaanyị bịa no na ị gaghị like ya na ọ mara ihe na new marriage na gị na di nwere a lot of time to study each other to know exactly what both of you want mgbe ị na-agwala ya n'ugboro abụọ agara ịbịa n'ụlọ ya ga-aga ọha na gbawuru kwuo ihe ị chọrọ enweghị ihe enyi ga-emere ṅụ you have your own life to live enweghị enyi ga-emere ṅụ enweghị ọjọọ imere ya na ọ bịahụ n'ụlọ ha pụta na egburu ya egbu enwe aka ị ga-enyere ka send across mana ịhụ na ka ijikere bịa n'ụlọ na ịga mgbe ụfọdụ asị enyi ṅụ ọwụ bifo ị mara ya etoro mbata na bedroom ma ọ na di anụ ya ọ ga-abịacha na bedroom ọ gịnị ya nọrọ n'elu bedi dị ọ na-akpa nkata bifo ị mara ya ga nye ọchị nye mamịrị pụta soro ọ gaa kichin a na-akpacha nkata enyi ikpekputele ya ọ batala mana ihe na-ahụ ga-ahụ obi ya nya akpa mgbe ọ ga-ebido mewe ya unleash mgbe ọ ga-apịawa ya ị ga-ebulikwe ụmụnne m ọ bụ ihe m si m abịa botowara ọnụ ngalugbeene ka unu were mụrụkwa n'akụ ma sorokwana mụrụ ọnụ imagination nọ n'elu ya werekwana ihe a niile wee mee gịnị wee mụrụ akụ iwu nwoke nọ ngalugbeene ikekwe nwụrụta ex nwunye ṅụ shiri ịhụpere na street ọnụ ọ kọrọ n'aka bịa n'ụlọ nwunye ṅa agwa na ọwụhụ ya nwa ya maghị otu o si bịa wụhụ ya nwanyere adreesị toruo anya ala slow down otu isi eme accuse o nwere ike okwu gị eziokwu o nwere ike eziokwu na ya n'ọnụ ka ọ na-ekwu ihe a nọkwa na nwoke ọ nọkwa na nwaanyị mgbe ụfọdụ ị ga-ahụkwa nwaanyị ya enyi esi di ya na-erugharị na streeti ahụ nke ọ dị oturukwere di ṅụbịa ya na-erugharị gị hụpere ya obi agbanụjụ gị filie na ọ dị mkpụrụ ọbịbịa ọ bịara na disi eria o na di nka na ahụkwa ex ya gị bido nyewe gị bịa o nwere ike enwe ihe dị otu ahụ ọgịnị na-aka ọsị ya ọ mgbe mmadụ na-ama ihe oji ihe aghala hazie ya na-egheri ya na-edistọbụ ndị gashirila ike with move rule on like moving train ha was a problem shi na past na adọkara abenye nsogbu mụna nga ọha nọ m na ọnụ onye ọbụla gbara mee ma sịkwa na nwanne anyị nwoke ihe ọma Chineke mere ya dịrị ya dịgide data ịhụnanya n'etiti ha ya na nwunye na ọ ga-adịgide ndị ọjọọ agaghị ahụ ha ịhụnanya ahụ enweghị ike nweghị ga-eme ịhụnanya ahụ they will love each other, respect each other, be there for each other. There would never be any evil intruder from anywhere. Otu a Chineke nwanne m kekele gị Chineke na ihe ya rịọrọ na nwaanyị n'ọhịa o nyere ya ọhịa ka nwaanyị ga-awụgidere di ya tili chi ha chọta ha ise imejie ka irie onye a gwara nọrọ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu.